ngwongwo gburu nde kwuru nde naira mebisiri ebe etufukwara ndị mmadụ n'oge oke iju mmiri tụkwasịrị ụlọ obibi dịgasị iche iche ebe a na-emepụta ngwaahịa nakwa ebe a na-akọ ugbo na ugwu Mpumele out Achalla Agụ Nkpor na kansụl ime obodo Idemmili North. Gere akụkọ a n'uju ka abụ ihe si wee mee. Mgbe ndị nta akụkọ ABS rutere n'ogbe a ide mmiri kpara mkpamkpa, achọpụtara na ide mmiri tochисiri ụlọ obibi, ụlọ ụka, ụlọ mmepụta akụrụngwa na ugbo akọrọ nri. Achọpụtakwara na ụfọdụ ndị bi na ụlọ elu enwekwaghị ike ịga chọọ ihe ha ga-eri n'ihi na ide mmiri tochисiri ebe niile. N'okwu ya, osote onye isi oche ndị nwere ụlọ n'ogbe ahụ bụ Maazị Ọghọta Ifeanyị kọwakwara ya bụ ọnọdụ dịka ihe jọgburu onwe ya na ezi ọrụ aka na-achị steeti a bagidere kwesịrị ịbụ ihe ọṅụ nyere ha, ghọziri ha ihe iru uju site na ajọ ọrụ ndị rụrụ ya bụ ụzọ rụrụ, ma yọọ gọọmenti steeti a ka ọ gbatara ha ọsọ enyemaka. Onwe nwaanyị nọ na be ya yara ụmụaka ya mmiri bịa burukwafa. N'ụtụtụ anyị chọpụtara nwaanyị anwụọla ebe mmiri busara ya na briji a. Ogbe a dịburu onwe ya sali ruo mgbe gọọmenti Soludo mesapụrụ obi ka ọ lụọ ọrụ anyị obodo anyị ọfụma. Ndozi ndị construction company dịkwazi ka ife ọzọ ka fa lụrụ na-abịa bụkọzie mmiri niile nke si Ogidi, nke si Ụmụnachi fụ eburu fancha wororo n'ogbe anyị. Mmiri niile a wee na-ewubatazi n'ime ebe a, o wee bụrụ ihe mgbagwoju anya wee dịrị anyị n'ihi na onwere n'ụwa mmiri ndị ebe anya na o si ebe a ya ba na ebe mmiri gbakọrara, mana anyị niile a bụ na be mmadụ ka ọ na-aba. Ndị ọzọ tinyere ọnụ na ya bụ okwu gụnyere Dọkịnta Alex Okonkwo, Maazị Peter Nwakudo na Oriakụ Rose Enemchukwu kwuru na ha ahụbeghị ụdịrị ihe dịka nke a kemgbe afọ 25 ha bibere na ya bụ ogbe, ma gosipụta mwute ha ebe ya bụ ide kpochapụrụ nwaanyị na ụmụ ya atọ ebe enwetara ozu nwaanyị ahụ, kpọgakwa ụmụ ya n'ụlọ ọgwụ ka a mara ma ga-atụte ha. Ha yọkwara gọọmenti obodo a ka ọ gbatara ha ọsọ enyemaka n'ihi na otu ndị ọrụ a siri rụọ ya bụ ụzọ ide sitere n'Ogidi, Ụmụnachi, Nkpor nakwa Obosi ga na-abata na ogbe ahụ nke na-enweghị ebe ide mmiri si aga. Anyị adaba mba mana ayọ ka anyị na-ayọ, adị ike anyị ka anyị na-ezi, anyị mana anyị nwere ezi nna. Onye nọ n'ọchịchị tata bụ ezi nna. Aka m na-ekwusi ike Daddy Soludo anyị na-akpọ gị nwoke ka mgbe atụrụ m ibe akwa bịa nna anyị bịa zụpụta anyị na anyị na-anwụ anwụ bịa na ọ bụrụ mgbe anyị nwụsịrị wee bịa ndị gị nọ na nsogbu bịa otu anụ anyị nọ kịta na-ebe akwa anya mmiri adapụ anyị n'anya. Soludo biko na-ebele onwe ụlọ ọba na anyị tagidela afọ pụọ kpatasị ihe anyị n'ụmụ anyị ji ere bata na anya si mmiri anakọla anyị ihe niile. Ọ nala anyị ụmụaka anyị, ọ nala anyị nri anyị debe n'ụlọ, ọ nala anyị prọpati anyị niile. Ihe amasịrị ka ọ dị kịta mmadụ inweta ego nri o yeri wee bụrụ ije dozibe plant, dozibe moto, dozibe ụlọ. Biko papa ọkwanụ na Anambra steeti ọ dị anya na isi na ọganiru Anambra steeti ka ị na-achọ n'ihe ịchọ bụ ka Anambra dị mma. Soludo biko bịa ka na-ejila anya gị fụrụ ihe mere ebe a. Ọ nwere ebe Idemmili si agabu before ọ na-aga towards Awada to River Niger. Anyị chọrọ ka abịa ka edozie ogbe mmiri anwa na-egota ka mmiri pụta ka ọ na-aga to River Niger na ife anyị na-ayọ gọọmenti. Esther Asanya maka akụkọ ụwa ABS.